ndị na-ebe a ugbu a bụ ndị Ideato TV. Ihe anyị bịara taata bụ ka anyị bịa soro onye eze ndị na-abụ ebe a bụ ndị Ideato TV. Biko anyị ọ ga-amatatụ afa gị? I'm the son of the South, this community. His Highness as a Kennedy to the video in JP. As a group, you came back and came to check autonomous community. All you more corner plan. Also, you more corner plan. One of the indigenous traditional rulers in this community. Okay. Because I told him what I can hear about. Actually, Ukwu see that over there. Onye anyị na-atụbara anya na a na-anwụ anwụ na ọnwụ eruola ya aka. Ọ bụ nnukwu eze mbụ obodo a nwere the second eze ji ihe Mbionwu, eze Odenigbo the second, eze Ukwu, eze Gburugburu of Ideato dị Umuobom kọla. Ọ bụ ya ka darụla ka ya ka a na-atụ ebe a na so ihe hụrụ mgbe niile ji bụ Umuobom niile ga-ezu ebe a. Ọ dịka onye ga-anọ ebe a today n'ihi na onye na-eme n'obodo. Onye eze anyị Chineke kpọghara anyị ka anyị na-ebetu mberi a today bụ 4th of June. Anyị ekene nna gị. Anyị na-asịkwa ndo maka na ọ dịrị izi ọ bụrụ na ọ karugo ndị eze na-aka ezigbo nka mana anyị aga na-ata Chineke ụtọ etu o siri otu a mee ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Onye eze anyị ekene gị. Biko anyị nwere ike ịmatatụ onye iwe ọga? His Royal Highness Eze Gerald Achusim Ibe the 5th. Eze Kwesịrị from Isiaq Ancient Town. Eze Ukwu and the clan head of Mbionwu, Chairman Ideato North and South Council of Traditional Rulers. Anyị ekene gị. Ya ọ dị m ka anyị si wee fọdụ ka onye otu unu rapụrụ unu na unu bịa ka unu nọnye ya tata. Anyị na-asụ ka ekpere ị na-ekwekwa na ya. Personally, Eze Odenigbo, mina ya dị na mma. Mina ya share the same Igbo name, Achusim. So the thing made me na dị na mma so much. All you who need that connection. Okwu shishi kana ihe na ya Chineke page n'ụlọ ochekwa ya. Okwu na na local government na ihe bụ onye ọbụla mụrụ nwa na-asọ nwa ya karakwa ya. Na onye ọbụla nwa ga-anọchi ya ga-aka ya. Aka Odenigbo mere nke ọma. O mere nke ọma onweghị obi. Ha atachịrị chịrị. Obi gbọbi so anyị si Chineke na nke obi ya na anyị ekene nna gị onye eze. Daalụ, Chukwu gọzie gị. It's calling upon everybody for the official arrival of our Royal Majesty. As a Godwin, Achusim, Mbionwu, as Ukwu of Ideato Nation. Of Ideato Sound. Gburugburu and local government appear on what you saw. I am saying no. Honest another no. Gburugburu on Atarona. Abu Nila, Iga, all different kinds of traditional attire, full of the awareness. Now you are watching the awareness.
Ayano. Oh, Telena. Oh, Telena. Abona Fonge. Abite, Abona Mana, every youth. Youth Umuobom, Obidi. Because Mr. Obina. Church. Because the door is on the guitar. Often had them all bomb Madiala. See, I'm the most on Donna. Or to find him the Rinum. Our church food, I am, eh? I'm not going to church food. Can you man of a gun? Our church food, that's that. I wouldn't know.
Jesu Kristi ịnọ n'ime ili mgbe ụbọchị atọ wee sị otu ahụ goziri nke dị na-ekwere na gị ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji wee chekwube karịa na a ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị eze Godwin Achusim Mbionwu nwee ike ịnọ n'ili nke a bụ ike na ndokwa ọ nọ na-arụ mgbe ị ga-ekuli ya nye ya ihe gụọ gị bụkwa mbido n'ọnwụ na ndụ mee ka ọwakwu nke ihe gị ihe dị ebibi n'eluigwe ihe dị ndụ na-achị ebighị ebi. N'ebe o si pụta anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụ onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee ihe nke ya bụ sọ yiri. N'ihi nke a anyị na-arịọ Chineke ka ọ nara ya n'udo nke ya meekwa ka anyị ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Godwin Achusim Mbionwu arịọ ndị nwere Jesu Kristi ekwuru sị onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla tụrụ na mbụ mmadụ na-asụrụ na anwụ ọ ga-adị n'ọzọ onye nke na-adị ndụ kwerekwa na agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ihe anyị ga-aza bụ anyị arịọ gị olu anyị ka gị onye gwara anya mmiri n'ihi ọnwụ Lazarus iche anyị anya mmiri anyị arịọ gị Kristi ka gị onye kwu onye ori nke chegharị nkwa iru na paradaịs nabata eze anyị Godwin Mbionwu na eluigwe anyị arịọ gị Kristi eji mmiri baptizim gbocha nwanne anyị bụ eze Godwin Mbionwu mmanụ nsọ gbaa ya ume kpọbata ya n'otu na-eso gị
bịa jide nda woman onye na-atụ lista na-arụ lista Umuobom abụba goshap ịma na anyị nwere mmadụ ihe YouTube anyị na-elotu isi chefu bịa dis ndị bịa gbara ya wos ndị chefu bịa ihe chenji nọmba bịa anyị nwere biznes bịa nọmba ahụ pụrụ apụ
February last year. February 2020. The Crusaders can have there. I will have our president. Let me address the Crusaders. Ice water. Crusaders will over. Excuse. Okay, excuse.
Hey, don't snap if they're not telling you to snap. Not allowed. JP, Igbo, the second of Umuobom, ancient kingdom in Ideato. So ị bịara ka ị nọnyere ebe eliri eze ndị Umuobom tata. Yes. Anyị wee na-asị na ịfụnụ na ọ nago ka ihe bụ ekpere na-egbekwa ya n'ihe. Na-ekpere ka ọ laa nke ọma n'ihi na nke mbụ na mbụ na ọwa eze ibe m nke abụọ ahụ m ọgwụ. Na anyị ekene na anyị fụrụ tata sị ka ụwa mara onye bụ daalụ. Nna ya ukwu onye anyị ga-afụ n'onye eze ka ewu biko anyị na-asị ka ịkọwatara anyị eze ebe ewu na afa gị. I'm eze Ọkọhịa community in the Ideato South local government nọ n'Ishekneshi plan. So ị bịara ka ị nọnye ebe a na-eli eze ndị Umuobom tata. Ka eke mgbe ị matara ka eke si mata ya ị matara ya dịka ajọ mmadụ ka ezigbo mmadụ? Amụtara m maka ezigbo mmadụ kamgbe mụ na-emekọ ezigbo mmadụ. Ka ekpere ị na-egbekwa na ya? A na-ekpere ya Chineke ga-anabata na ya edochi ka chi nwee ntụkwube na anyị emere ihe ọma Chineke ga-anabata ya. Ngwana anyị ekene nna gị. Thank you very much. Na-ekwu ka esi fụọ dịka ọngụnwa bụ ada eze Odenigbo, biko anyị chọrọ na anyị bụ ndị Ideato TV anyị bịa tata ka anyị nwee ike kọva ihe na-eme ebe a. So anyị sị ka anyị kọwagodoro anyị obere gbasara maka nna gị. Majesty, eze Mbionwu, eze Odenigbo the second, eze Gburugburu of Ideato, eze Ukwu one of clan, ka a na-edula, a na-eli ya, in fact, elie na ya today being 4th of January 2022. Nwe onye na-ama ha maka eze Mbionwu. Ọ ga-enwegodu sọsọ ezigbo mmadụ ya, mmụọ ọma ya mere ndị
Ideato niile bụ onye ọnwụ. Imo steeti asịrị onye ọnwụ. Umuobom clan zuru ihe mere mekwe na anyị nwabụrụ ya anyị ama ma anyị ga-echefube pabụ echefu oke anyị ekele na gị dị ka anyị si wee fụ ugbu anyị fụ na ihe ka na-aga unu dịkwa na bizi biko ya chọrọ ka ị gwuru anyị brief ka ị gwa anyị ekpere ị na-ekpere nna gị ugbu a na-ekpere ya Chineke onwe onye o mekere belivkwere m na kịta ọ nwụọla so ya na fat ọ nọ n'eluigwe Chineke anarago mkpụrụ obi ya bikos o biri ezigbo ndụ mgbe ọ nọ n'ụwa eze ọha eze na-akpa mmadụ eze na-adịghị eme nkewa eze ụmụaka eze okenye jovia eze onye ọwụ na ọ na-egwusa gị egwu obogodo iwe obere ihe ya wụfukwa ya ọ na-ebu ihe n'obi eze ọha so ekpere m na-ekpe na Chineke nna mere o ji wee dị taa ga-anabata mkpụrụ obi ya n'aha Jizọs amen. Ihe na-eme na Ideato North and South ihe omenala ma ụmụ ihe dị otu a ka ụwa niile fụ ya anyị fụtaghị ebe a taa dịka onye eze anyị chọrọ ịma afa gị marakwa n'eze obodo ebe ị bụ aha m wụ His Royal Highness Eze Peter Ekesa Obi Ewuzie eze Akam Igbo nke atọ ka ụmụaka m Ancient Kingdom ncha agụ nke mbụ na Ideato North Ideato South and awụ m onye isi ndị eze Ideato South ya na-akpọ Council of Traditional Institution Ideato South. anyị ekene gị anyị na-abịakwa ọzọ dịka ama m n'oge nna anyị ukwu a Odenigbo dị ndụ unu niile na-anọkọrịta ka ị si efụta ya mgbe ahụ ọ bụ ajọ mmadụ ka ezigbo mmadụ Thank you very much. Odenigbo mụ na ya ka e recognize 1978 ama onwe m bidoro 74 ka onye eze kamgbe mụ na ya na-akpakọrịta dịka onye agbata obi maka ịhapụ Umuobom gị nweta ụmụaka m so mụ na ya dị na mma and Odenigbo wee ezigbo mmadụ ebe m chọpụta na Odenigbo wee ezigbo mmadụ mgbe a na-eke autonomous onye wepụtara onwe ya mụtata ekewara Umuobom ga-anụ nwa eze ga-eme maka ikewasị kingdom nwa eze niile na like so Odenigbo single-handedly that ekere nweta tụrụ ahụ nwa nweta ụmụ cheke nweta ụmụ eze dike plus Umuobom ise ọ nwara ihe ị na-ekwu bụ eziokwu maka ya bụ ihe na-enye nsogbu n'obodo dị iche iche ugbu a mana nke ya o mere ya ka onye nke Chukwu so otu anyị si wee kọwa gbasa maka ya ka ekwenye ihe bụ ekpere na-ekpere ya dịka onye rapụrụ ọnụ taa mgbe m na-ekwu okwu na local gọọmenti taa dịka onye isi ha ekwuru m ya si Odenigbo wu odejiji ọ gaghị awụ ya mee ihe ọma mgbe ọrụ ndụ ya pụsazie ya lazie ụmụ ya bido tawa ahụ na ọ ga-esi otu ahụ o si mee dịka ezigbo mmadụ sikwa otu agọzie ụmụ ya ndị eze ndị ọzọ hụrụ otu o si eme esikwa otu agọzikwa ụmụ ya agọzikwara m ụmụ ya si ya na ụmụ ya ọ ga-adịrị ha mma Odenigbo were that capacity iji wụrụ onye eze ama ama were protect the interest of your children after your death so ka ọ ghara awụ na ịnwụ ihe ga-asasị na be so I blessed him I give him all what I have as a traditional ruler. Thank you very much. anyị afụgo na ekpere gị ọwụ ka Chineke nabata mkpụrụ obi ya daalụ nna anyị ukwu ya gaziere gị ekene na gị biko nna anyị kwa ya nwere ike ịmata afa gị Yes, I'm His Royal Highness as the GE enwere m obi nke mbụ na ụmụdịrị ahụ obi Godwin ọ m na-achị ụmụdịrị ahụ nwa niile ndewo anyị ekene na gị dịka anyị fụrụ gị taata anyị sị ka anyị mara ka ihe bụ ihe na-emenụ ka ihe bụ ihe na-eme n'ọnwụ na ofu nnukwu eze anyị a na-akpọ eze GE Mbionwu Odenigbo nke mbụ n'Umuobom ọ ya nwa akwana ka anyị bịara ikpe
anyị ekene nna gị biko otu ahụ ọ rapụ ụnụ ugbu a ka ekwena ekpere ị na-ekpere ya dịka ekpere m na-ekpere eze Mbionwu bụ na Chineke onye ebere Chukwu na-ahụ n'ihe ha na nzuzo ka ọ na-ana mkpụrụ obi ya debe na ndokwa a sị ya debe ya mma n'ebe ọ nọ. anyị ekene nna gị nna ya ukwu udo dịrị gị onye eze anyị ekene na ndị Ideato TV ihe anyị na-eme ugbu a ka anyị gbasaa ya ka ụwa niile na-afụ ya unu mere ọfụma daalụ sa nna ya ukwu anyị ekene nna gị biko anyị nwere ike ịmatata onye ịbụ mụ abụ Honorable Sir Chief Nze Etel Kalu XPG President General Umuobom Autonomous Community. oke ọ ka mma na ịkọ ọgụrụ anyị onye nwere so tata ka unu na-eli eze unu biko ka ego ka ọ dị gị n'obi na eze a unu na-arapụ o wutere anyị mgbe ọ nwụrụ anwụ mana kịta anyị ga-eji obiọma wee lie ya because anyị mana o mere ọfụma Chukwu ga-anabatakwana ya eze anyị ewezi udo ọ bụ eze mgbaghachi so ekpere ka ekpere na-ekpere ya ekpere m na-ekpe ya bụ ihe a m kwuru before na ka Chineke na mkpụrụ obi ya na ndokwa o si eketa oke ndụ ebighị ebi n'oge ikpeazụ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. oke hi chief anyị ekene na gị thank you ndị a bụ ndị Ideato TV anyị bịara ka anyị nwee ike kọva ihe niile na-eme ọrụ anyị bụ ịgbasa ihe niile na-eme na Ideato North and South n'ụwa niile ọhịa anyị kwuru dị ebe anyị ekene na gị ọ ga-adịrị unu mma n'aha Jizọs amen. onye eze anyị ekene na gị ndị na-afụ ebe a bụ ndị Ideato TV ihe bụ ọlụ anyị bụ ịgbasa ihe ọbụla a na-eme na Ideato North bụ ụwa niile na-afụ ya so anyị bịara tata maka ọnwụ eze Umuobom anyị pụtago dịka ofu onye na ndị eze anyị sị ka anyị mata onye ịbụ nna ya onye ka ịbụ His Royal Highness Eze Chris Amandian Eze Obieshi from Choke Autonomous Community. Eze the one of Choke Autonomous Community. You can have an ancient kingdom. anyị ekene na so anyị gara afụ na onye otu unu ma onye isi unu nwụrụ taata unu bịa ka unu nọnyere ya ka ekwena ekpere ị na-ekpere ya dịka na ịkọwatara anyị otu o siri bụrụ ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ Eze Odenigbo Mbionwu Eze Ukwu Eze Gburugburu ọ ezigbo mmadụ Chukwu kụrụ in fact ọ nwere a very big vacuum ka o created na Ideato South Traditional Rulers Council, a vacuum that will be very difficult to be filled, but all the same we love him, but God loves him more, so we wish him farewell, wish him every good luck. I know the Almighty God, the Infinite God, will give him a very nice place at his right-hand side, where he will stay and glorify God forever with the angels and saints in heaven. Amen. Can I know why I na asịkwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Onye eze anyị ekene na gị. Thank you, my dear. Chukwu gọzie gị. Thank you, my dear. Ndewo. Nna ya ukwu onye eze ndị na-ebe ahụ ndị Ideato TV. Ihe bụ ọrụ anyị na Ideato North bụ ime ka ihe ọbụla bụ ihe omenala ma awa kọlchọ ka anyị na-eme ka ụwa niile wee na-afụ ya. Anyị nụrụ na eze Umuobom mụrụ ka anyị eli ya tata anyị sị ka anyị bịa nọnyere ya na ya afụtakwago dịka onye eze anyị sị ka anyị mata onye bụ His Royal Highness Eze Isaac Eze Rohodoji JP Eze dike nke mbụ nke ụmụ eze dike eze nọ na abụ ochie na abụ ọhụrụ okwu ashiri ele ejekwuru ya n'ezie eze ọkwa Chukwu dowe Chukwu na-eme eze ebuwe Chukwu ụzọ ihe na-eme ebuwe eziokwu ụzọ ihe na-eme nọ na Umuobom kala na Ideato Nation Imo Steeti. Biko anyị fụrụ na onye eze nke a nnukwu eze ka ọ bụ rapụrụ ụnụ tata biko ka ekwena ekpere ị na-ekpere ya. Ekpere anyị na-ekpe buru ibu let His Royal Majesty Eze G.A. Mbionwu Eze Odenigbo Eze Gburugburu Eze Igirigi Ọgụ ọ ya udo otu onye eze kwere ka ekewa be ya dịka mmụọ akwara onye otu onye na-achị n'ụmụ eze dịka n'Umuobom clan
eso m na ndị agha arọpụtara n'oge 203 oge nke Achukwudenwa so ya mere anyị ji nwee autonomous mee ya n'obi ọma na-enwe nsogbu ọbụla. Paul Odumajoro the retired chief judge wee sị na eze a kwesịrị ịkpọ eze gburugburu ma n'ụbọchị taa ụfọdụ na-aza ha awụ gburugburu mana enweghị ihe ha rọpụtara ha ji aza gburugburu. Ọsụsọ eze a onye a na-akpata awụ ya wee eze kwere nke ekewa kingdom ya mere eji akpọ eze gburugburu igirigi ọgụ so o wee eze ọ ga-abara gị mgbe emechakwa ya akpọrọ gị onweghị ihe otu ihe ọrụ kpachara eze Umuobom clan Ideato nation Oluzon Imo steeti eze ya eji ya amatụ ọ na-ebu ihe n'obi ọ bụ anyị nwa ndị nke dị ndụ ka ihe ka metụta so ile anya n'ụbọchị taa a ga na dike na afọ ya kansụl anyị wee nabata anyị kwesị nke agawazi umene ya gba n'uru ala kwa umene mena anyị site ebe a oge na-adịghị anya ọ ga-abịa ebe a n'ihi na akwa mma dị ala ebe a ọ nna m ochie ekpere m na-ekpe kamgbe esi akara m ekpe ya ugo eze ya Ezinne Lọlọ Comfort Mbionwu ka ọ kara obi ụmụ ya ndị ka ewepụtakwere na karịsịa na-ayọ onye gaghị anọchikwa dị tron na nwanne nwoke kwana chief Emeka Mbionwu na Ugochukwu na ụmụnne ndị ụmụada na obi di m niile na ụmụ Mbionwu niile na Umuobom na aka anụ n'ogologo karịsịa Umuobom clan ka ha kara obi na Ideato South na Ideato nation na Oluzon na Imo steeti ha kara obi. Ihe anyị na-ayọ Chineke biko ya mee ka udo aha ọ hapụrụ ụmụ ya ka ụmụ ya zoro ugbo udo ọhụkwụ wee na-aga onye nke ewepụtakwere ga-anọchi ya ga-achị chekarịa nna ya kakwa na nka. Anyị na-asụ biko ọha na eze ga-abịa ebe a ga-abịa n'udo mgbe a ga-alakwa n'udo. Anyị si ihe ọma ga-anọ nye unu onyerekwa anyị nwa anyị si biko dịka unu ndị Ideato TV unu ga na-arụ ọrụ unu ọfụma ebe unu gara ihe ọma ga na-akpọ unu mgbe ọbụla anyị na unu ga na-anọkọ ga-abụ na ihe ọma ọ ga-abụ na ihe anya mmiri onye nwe anyị gọzie unu nye unu ndụ na udo na ịhụnanya ndewo nọ. Anyị ekene nne gị anyị na onwe anyị kwa ndị Ideato TV na-asịkwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Anyị ekene nne gị onye eze Chukwu gọzie gị. Anyị niile ndewo. Okay. Hi Chief, anyị ekene gị. Biko ndị na-ebe ahụ ndị Ideato TV ihe bụ ọrụ anyị kwa n'ụwa ime ka ihe na-eme na Ideato North and South ka ọ na-aga ụwa niile. Ideato Television. So anyị nụrụ na eze Umuobom nwụrụ a na-eli ya ka anyị ka anyị bịa nwee ike kọva anyị ka anyị gosi ụwa anyị fụkwa gị ebe a biko anyị nwere ike ịmata onye ewesa. Okay, aha m bụ Nwokeji Maxwell. One time, ladies and gentlemen. Yes. Biko ka ekwenụ otu isi ya bụ ụlọ akwụkwọ ebe a si emeta gị iji wee sị ka ị nọnye taata. O metụtara m ebe ọ dị ukwuu, o metụtara m n'ụdị dị iche iche. Nke mbụ bụ na eze Odenigbo bụ the traditional ruler of the entire Umuobom clan when Umuobom is one, and I was the president general. So I worked with him. I know him very, very well. I worked harmoniously with him during the time I was the President General. He was giving me all the support I need to make sure that this community moved forward. And it was during my time that this issue of autonomous community came up. And we sat together and we reasoned together and decided that all the people that apply for the autonomous community, if they are qualified, government should consider them. And most of the people that are considered, he did not hesitate to allow them to be on their own. And we gave him all the support. So it was unfortunate that he died at the time Umuobom has started feeling the impact of what he has already instituted. So, but then it's the will of God anyway. We cannot ask God questions. It's the will of God that you call him at this time. So we say, okay,
God be the glory, since He has done His wish. All our prayer is that we that are living should continue the race where He has already started. So I want to thank you so much for identifying with us. Ideato television. Well, I'm hearing it for the first time. I'm saying it for the first time, and I'm happy that this such a thing is coming to our federal constituency at this time. So we're happy, and I want you to keep it up. We'll give you all the necessary support to make sure that Ideato television will continue to give us the services that are required. Thank you, sir. From Ukwu Kurubasa maka nna ya Ukwu arapụrụ anyị, o gosiri anyị na ezigbo mmadụ. Yes. So anyị wee zie ọnọdụ a wee na-ajụ ka ezi ekpere ị na-ekpere ya ugbu a. Well, ekpere anyị na-ekpezi ugbu a maka anyị nwa ndụ dị ndụ. Ekpere nke ya agafeela. Ole o kpetere mgbe ọ dị ndụ na ole ekpetere ya mgbe ọ dị ndụ. Ọzi Chineke bụ onye na-akwụ ụgwọ because asọ ọ bụrụ na ọnwụ gasịa. Yeah, and maybe wherever he is now, also Chineke mara ebe ọ nọ. Chineke makwa na ọnọdụ kwesịrị ya na ọ ga-enye ya. Mkpụrụ anyị na-ekpezi maka ezinụlọ, na-asị ka Chineke nye ezinụlọ obi ha ga-eji wee nagide ya bụ ihe otiti dakwasịrị ha. Nyekwe the entire Umuobom obi ha ga-eji wee die, because ọsọsọ ezinụlọ a ka o metụtara ọ dị entire Umuobom, maka eze Odenigbo bụ eze ọha, eze ukwu, eze mgbe ọbụla ị bịara kpọtara ya enyeghị ndụmọdụ ga-abara gị uru. Ọ bụghị onye nsogbu, ọ bụghị onye ndọdọ, ọ nakwa na-etinye aka na ihe na-ekwesịghị ekwesị. Ihe niile bụ ihe ọ na-eme bụ ihe usoro ọ na-eme ya n'usoro iwu si wee kwado. So we pray that Chineke ga-enye ezinụlọ ogologo ntachi obi ha ga-eji were die ya. Okay, thank you. Thank you.